Ah, ada bekee, Elee otu ị dị? Unu batara Naijiria ebe o abịa m nga bekee na-arị ibe elu, nwere onye na-asị ụmụazị, onye ọbụla na-eme gudi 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 nnọọ o. Elee otu ị rịkwanụ, mma gị kwanụ? She's fine. O mma gị ga-adị. Alikere m gị isi Igbo, isi Igbo. Ụmụazị ibe ga amụ na Amerịka, some of them ada na-aga ma ahụtọgbe m. Even ndị ke ha chọ ote gị enwe ndị ga-anweta ha nnọkọ bụgụma gị sị ha, "How are you?" n'Igbo, ha na-ele gị ka eji. Gị sị ha, "How old is you?" ha na-ele gị togbe m. Mana ozugbo m jụrụ gị ele maka mma gị, gị sị m ọ dị mma. Alikere m gị nnọọ o. Ị na-aha gụkwanụ your full name ọwụnụ? My full name? Ee. Sachima, Princess Sachima Michelle Ibejuba. Ebe nwa ka ị gara school, princess, princess, ihe m nụrụ princess, princess, ihe Ibejuba end ya ndị ka ọda anụdụ m ya ngwa ụlọ ọrụ ya wụrụ o nnọọ o. Hey o, ee, ndị ọcha kwana, ele otu ha dị? American people, ele otu ha dị? Ha dị mma. Oh, ịhụ na ha dị mma. It is smart, it is smart. Hey, happy Christmas oh. Oh, uncle, we don't used to call it Christmas. Call it Christmas. Nga ka mana gị ga-abịa enwe trouble mgbe ụgba maka Chineke gị mega emega kparịa m, m nwere isi kwee gị n'isi maka Chukwu gị ala ka m. Ụmụazị Amerịka na-ada ala ara ahụ ụnụ kụziwere oke na-eme ihe ekeresimesi. Happy ekeresimesi. No, we say happy Christmas. Biko, Sochima, me eda ọkwa ịhụ na ya eda ahụ ọnụ kwa ịhụ na ya otu m gbara ka nna gị gbara, so please don't embarrass me. Happy ekeresimesi, that is how we dey call am for here in Nigeria. But in America, we call it happy Christmas. Oh, everywhere America or Nigeria. That is in America. If you got ebe hụ mere ebe Christmas. Christmas ụda ụda nsutu. Christmas, ekeresimesi ya n'olu Igbo ngwa. Kwuo ya. Christmas. Ekere. Christmas. Ekere. We call it Christmas. We call it ekeresimesi. Ele aha m. What is my name? Chief Imo. Wetuore m ewetu ọha Chief Imo. Wetuo ya ewetuo. Chief Imo. Ụda nsutu. Chief Imo. Chief Imo. Chief Imo. Yeah, you have to be educated under your pathological iniquity. You know English, you sir. You understand the English? Yes. Because my English is different from your own. Unu ke ndị ọcha, ihe a na-asụ ke ndị Igbo. You're welcome to Nigeria. Oh? Thank you. No. Hey, nwekwara ihe unu ji lọta? Eh? Enwe ihe unu gotekwara? Unu egotere ihe? Gị na nna gị unu gbakalụ, unu ga-alaghachi ha azụ ebe ọnụ shi. Machi. Anyway, never the way. Whether you bring or not. See you alone. I am happy. Oh, nwa ọma. No. Oh. Thank you. Ngwanụ, bye bye. Bye. Bye bye. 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 Hey, oh. Hey. Ụmụazị ike ha amụọna. Ụmụazị ụmụ Ibejuba niile English, English, English ke ke maa na mma. Bye. Bye. Hey, oh. O fetụkwa aka uwe. Bye. Ebe. Bye. Hey. Bekee arịala ibe ya elu. Onye isi ala ekwe ka gị nwe ihe ọma, ihe ọma ya. Hey, ya. Onye bu moto ara. Hey, ya. Bye.